Ikwesịrị ka eto gị. Ikwesịrị Chineke bụ. Ikwesịrị Chineke bụ. Onye ọma m. Ikwesịrị Chineke bụ. Onye ọma. Ikwesịrị ka eto gị. Ikwesịrị Chineke bụ. Ikwesịrị Chineke bụ. Ikwesịrị Chineke bụ. Onye ọma. Onye a na-ekwu okwu ya bụ Jizọs. Onye mara mgbe nọ na mkpa na mgbe ihe ụkọ bịara. Ọ na-amakwa nke ọṅụ zuru oke. Onye ọma m Jizọs. Jizọs onye njem ọnụ nara ekele m. Gịnị ka m ga-enye gị n'elu ụwa? Ana m uche ka eteta ihe ga-eji nye gị ekele n'ụwa. Adị m confused. Maka amaghị m ebe m ga-ebido n'ebe m ga-akwụsị. Ọ bụ ya mere m ji wee bụwara gị abụ a, wee gwa n'ụmụ ụwa na-ekwesịghị enye Chineke onye eluigwe oji mgbodo mgbodo ka anyị nye ya otuto ya maka na eto dike na ka o mere ọ ga-emekwa ọzọ. Ikwesịrị ka eto gị. Ikwesịrị Chineke bụ. Onye ọma. Ikwesịrị Onye ọma. Chineke bụ. Jizọs. Ikwesịrị Chineke bụ. Ụmụ Chukwu tinye aka n'elu. Ikwesịrị Chineke bụ. Ikwesịrị Onye Chineke na-eme bụ. mma. Ikwesịrị Chineke bụ. Onye ọma. Ndị na-asa ya bilie enu n'oche. Ndị nọ n'ụlọ oyibo bilie enu n'oche unu. Gị nwata akwụkwọ ọ bụ gịnị ka ị na-eche? Ka anyị were enu n'igwe ka anyị nye Chukwu ekele. Echetara m ihe mere na ndụ m ewo. Ka anyị gasịrị Enugu steeti na-alata ala Ọnịcha. Ihe dị egwu wee mee ebe n'ebe wee gbuo n'ụzọ. Esi na Enugu steeti na-alata na Ọnịcha na 90 miles 9 p.m. Ihe dị egwu mere mana Chukwu zọpụtara nwa ya Jizọs. Ka anyị rutere 90 miles, egbe wee daa, na-ada n'elu, na-ada n'ihu, n'azụ anyị. Oyibo nnụkwara bụ nke a, stop here. Where are you from? Where you dey go? And who are you? Amaghị m nke m ga-ebido wezawa ha aza. I will see everybody, oh, search yourself, search yourself, and search yourself. Onye ọbụla na-eresi onwe ya were ogbenye bunye ha. Ha wee buru ego anyị jewe ma ha ejighị ndụ anyị. Maka na nke njike anyị n'ụwa Jizọs bụ n'ọma. Onye ọma m. Ikwesịrị ka eto gị. Ikwesịrị Chineke bụ. Ikwesịrị Chineke bụ. Ikwesịrị Chineke bụ. Onye Ma ọma. ndị na-asụ n'ahịa Ikwesịrị kelere Chineke bụ. Chukwu mee. Ikwesịrị Ndị ọkada niile Ikwesịrị Chineke bụ. Onye ọma. ma ndị na-alụ ọlụ Ikwesịrị Chineke bụ. ka anyị bido ya Ikwesịrị Chineke nyebe ya bụ. nyebe ya Ikwesịrị Chineke bụ. Onye ọma. onye dịka gị otu nwa gbara ọgụ, onye dịka gị onye ukwu na ọgbaghara, onye dịka gị o tiri fere mmanwụ, onye dịka gị Chinemere m ihe na-achọ n'ụwa. Jizọs m imeela. Mụ bụ Maxi na-ebuli aha Kenue maka nkọgeti mere m ọnụ ji eju m ọnụ. Jizọs. Ikwesịrị ka eto gị. Ikwesịrị Chineke bụ. Ikwesịrị Chineke bụ. Onye ọma. Ikwesịrị Chineke bụ. Ka anyị niile kụwara ya aka. Ikwesịrị Chineke bụ. Onye ọma. Ikwesịrị Chineke bụ. Kụwara ya aka gị. Ikwesịrị Chineke bụ. Onye ọma. Ka anyị kelee Chineke. Ikwesịrị Chineke bụ. Kụwara ya aka. Ikwesịrị Chineke bụ. Kụwara ya aka. Ikwesịrị Chineke bụ. Nwa.
ọṅụ nke memewo. Chineke agọziewo nwa ya o. O mere ya olileanya gwụrụ agwụ. Jizọs aka m dị n'elu. O nwere otu nwoke nke a kpọrọ Jebezi. Jebezi Chukwu hụrụ n'anya, tinye ya n'afọ nne ya, si amụpụta ya. Jebezi wee bụrụ ihe dị njọ nye agbata obi ya. Onye kpọrọ Jebezi, nne ya mụsiri ya o, wee baa ya Jebezi. Ime ihe Jebezi pụtara, Jebezi bụ ọghọm, Jebezi bụ afụfụ, Jebezi ihe isi ike, Jebezi bụ ọnwụ. Ihe a dịrị wee menue, mana ụmụnne Jebezi kpọrọ ya asị. O nweghị onye enyemaka maka ihe ọbụla gbasara ya jọrọ njọ. Jebezi na-ebe n'akwa. Otu ụbọchị Jebezi wee chọọ iru Chukwu, wee busikpere na nakwawa Jehova. Ọ bụ na ọ bụ gị kere m, biko gbanwere m aha. Ọ bụ gị kere m, biko gbanwere m aha. Jizọs onye na-eme mma, biko gbanwere m ọnọdụ m. Ọ na-ewezi m iwe. Oge na-adịghị anya Chukwu kere eluigwe na ala, onye siri n'ire ọ na n'ịga dọta, wee gbanwere Jebezi anya, ọnọdụ ya wee tụgharịa. Ụnụ m ihe mere o. Jebezi onye jụrụ ajụ mechara bụrụ n'eze. Jebezi onye jụrụ ajụ mechara bụrụ gọvanọ. Jebezi onye jụrụ ajụ mechara bụrụ prezidenti. Chineke na-eme ya. Mgbe onye na-azọ ya Chineke ga-emekwara gị ya. Chineke ga-emekwara gị otu o mere Jebezi. Abụ niile nke kere nwa mgbere ruo ọtụtụ. Ihe ọṅụ nke memewo. Ihe ọṅụ nke memela. Ihe ọṅụ nke memewo n'elu ụwa. Chineke onye na-eme mma eme ya. Aka nkụ na-echeba m. Aka na-ekpuchi ọta m. Jizọs, Jizọs, onye ukwu, onye ọma.
Jesu leketa manya otu ome ọnọ n'enyi n'elu ọ bụ ya na-ede na mba niile ụmụ ude Chukwu na-ede na mba niile onye na-achọ nwa ya ọ na-edekwa n'ime afọ gị na receive the anointing ọ na-ede na mba niile onye ọbụla kwuwe ya o asị m ude Chukwu na-ede na mba niile ọ na-ede na n'Enugu steeti n'ala Anambra Lagos steeti na ọ na-edekwa ọ bụzi na Abuja ọ na-ede na mba niile si gị ude Chukwu ude Chukwu ude Chukwu ude Chukwu ude Chukwu ude Chukwu ewo n'elu ude Chukwu na-ede na mba niile ka anyị kwuwe ya o ọ na-ede na mba niile ude ya bụ damara ude nwere onwe na-ede na mba niile ewo n'ugwu na ndịda na mba niile ude ya dịrị mgbanwe wee dị ọ bụ ude ya dịrị nwaanyị a gatụrụ ime mụọ nwa ude ya dịrị ihe wee dịrị m mma ọkwa n'ugwu na ndịda ka ọ dịdị irue n'ugwu ude m na m dịdị irue na ndịda ude na m dịdị aka nri akebe ude m na m dịdị ewo n'ugwu na ndịda na mba niile onye remudo onye rememe sara mbara onye remudo onye rememe sara mbara Jizọs nara ekele juru maka ọ na-edekwa ude Chukwu ka nnekwu okwu ya n'elu odeluwo jim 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 odeluwo jim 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 ude Chukwu na-ede na mba niile onye ọbụla kwuwe ya o ụmụ ude Chukwu na-ede na mba niile ude Chukwu na-ede na mba niile ị na-anụ ya ude Chukwu na-ede na mba niile ka anyị kwuwe ya gịnị ka m ji eto ya ihe m ji ekele ya Jizọs bụ ome ka nna ya ome ka nna ya ndị nsọ ji gị na-eme ọnụ